Ijiko obodo dum enwere na Anambra steeti bụ asatụ ngalaba ya nke ndị ntorobịa agago n'ihu wee wepụta kpọmkwem amụma usoro iwu nke ha kpọrọ isiokwu ya na-ekwenyere m na Anambra. Ya bụ ndị otu a gakwazie n'iru wee nye onyinye nkwanye ugwu nyegara ụfọdụ ndị dịgasị iche iche gbagoro nnọọ nnukwute mbọ na amụma nkwado n'uto ndị ntorobịa na ya melụm ka Chinelo Ọnwụzulike kọtọpụrụ gị akụkọ a. Kwuziokwu na okpuru ọchịchị Ayamelụm ebe enwere mmemme ahụ ka onye national president nke asatụ youth wing ya bụ asatụ nke ndị ntorobịa bụ Comrade Ken Okoli siri na ha gbadosiri ụkwụ ike ịhụ na enwere udo na ọganiru na ịdị n'otu n'obodo niile dị n'ime Anambra steeti ka ha wee kwụrụ gba wee na-ekwupụta okwu ahụ ha siri na Anambra bụ ihe nke ụwa site na I Believe in Anambra campaign mgbe ọ na-adọnyerezi ndị ya bụ asatụ youth wing ukwu na mmemme ahụ. Onye isi oche okpuru ọchịchị Ayamelụm bụ Honorable Alphonsus Ofumelu, onye ọ bụ osote ya bụ Honorable Felicia Ọrụya kwuchitere okwu n'aka ya toro ndị ntorobịa ahụ maka ịgbaso ọnọdụ udo na ọganiru ma sịkwazịa na enweghị mmepe ga-aga n'ebe ọbụla ma ọ bụghị na ndị ntorobịa esoghị na ya. Yọzikwa ha ka ha bụrụ ndị ga na-ahụ na a ga-enwe mgbanwe nke udo. Abụ m Chinelo Ọnwụzulike maka akụkọ ụwa ABS.